ezinụlọ Mbanebo otu yiri eso. Anyị gbakọtara ọnụ taata inye Chukwu ekele maka ndụ nwanne anyị nwoke bụ gịnị ga-eme Mbanebo. Onye otu Kristi ọbụla ndụ ya bụ onyinye, ọnwụ ya bụ ile ekele.
akpọlite m ofu onye n'ezinụlọ ka ọ kene the royal fathers here, members of the academic society, my brothers and sisters in Christ, all to bless the Jesus. I am standing here on behalf of the Mbanefo family and the entire Okonkwo Abuchukwu family. The gratitude already expressed. I would just like to once again recognize the presence and appreciate the generosity of identifying with us of the incumbent Vice Chancellor, Professor P.C. Ozuka. Can we put our hands together for him? Prof, you are very welcome. And once again, we welcome Professor Lego, the Minister Emeritus. You are welcome. These are the successors of Professor Mbanefo. Our Governor of the Central Bank, Ahmadiji, Owele, Darozo. Permit me to stand on existing appreciation and call on our brother and friend, Bishop Hassan Ebolo. He hears Igbo when it is spoken in the church. When you outside the church, don't speak Igbo to him. But when we're in the church, the Holy Spirit interprets for him. Father, Bishop, yeah. Please lead us in the prayer of commendation. And welcome to Israel and to Anambra State and to the Akwa Sephority. Now. Thank you very much. Shall we stand? Burial of this mortal body. As we do so, we call trustfully on God, from whom all creation has life. May He, in due time, by His power and grace, bring to resurrection mentor and academician Francis Ginigreme Mbanefo, which in its frailty
to paradise, and help us to comfort each other with assurance of our faith in Christ, to be with you and with our brothers forever, through Christ our Lord. Amen. So, that you just make your Have a photograph.
anyị Jesu Kristi nọrọ n'ime ilu mkpụrụ ụbọchị atọ nye ihe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka ọ were ọkụ nke ihu gị dị ebi ebi n'eluigwe nke bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Ugbu a anyị nọ n'eluigwe ekele Maria otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ mebego? Of our State University of Nigeria, the sole celebrant today is Professor Kinigeme Francis Mbanefo, but the convener is dead. Yet it is not the death of Professor Kinigeme Francis Mbanefo, but the death of our own very selves, for we are indeed dead to the reality of the continued existence of Professor, the entire management, staff and students of the University of Nigeria. It is a most solemn and emotional celebration as we remember our doctoral studies with effect from October 1998. Opening doors to linkages with philanthropic individuals and bodies world all over, in line with his looking beyond the big ideology, which resulted in remarkable education and infrastructural development at the various campuses of the university. Support of professionals of Nigeria and bid the farewell. Professor Benjamin Chukwuemeka, Ashafo University of Nigeria. na Joseph Nixon na Nixon niile ka ha rịọbara anyị Chukwu arịrịọ ka o were anyị na-ajụ ihe niile n'ihe abụrụ ihe dị egwu wee bata anyị na aṅụrị ebe ebe. Ka mkpụrụ obi Francis gịnị ga-eme mba na-efo na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Jesu na-eli ebere ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Bani ọ̀rọ̀ àfọ́ bani ọ̀rọ̀ àfọ́ dúdú kàdé dúdú mẹ́fù.
akwa. His Royal Highness Igwe Eziowele yana ndị kabinet ya ọfa na-abata ndị anyị ga-afụ Onowu Eziowele sa Enakukwe Ubom Eziowele Ichie Ọbara Ichie Enu Ichie Anụda Ichie Eziaba Ichie Akụm Professor Arenye Ichie Akụm Royal Highness Ichie Dike Jejemba Ekwezugo Ekwewajiakụ Ọgbata Ezuora anyị kwere mbata ụlọ anyị kenelu nne His Royal Majesty Igwe Eziowele ọ nọ na mbọ Ada dị ọgọ, ada eji eje mba. Miliọma na-ezulọra Miliọma na-ezulọra Chipsa Victor Ume Ọhamadike gburugburu Yes. ife ọ ga-abụ Jemba, I like a little. Ọkụta olu ibe na alụlụ.
Get a hand on the guy. Get it lucky. Get lucky. You can't take anymore, yeah? Yes, no. Sir,
ya bụ na ama na ebe ahụ ọ nọ n'eluigwe ndị ekwe nkwa ekwe ọ nọ n'eluigwe o ezigbo mmadụ ka ọ bụ ma ọ ga-esi ebe ahụ na-ekpere ndị Igbo ekpere anyị gbanwe ndị Igbo n'ebe a nwere ife ọzọ anyị ga-ayọ Chineke n'isi ya na-abụrụ ka o mepere ihe ọnụ ụzọ eluigwe ọ na-agazi ire efe ọchị ya mara okwu mmemme ya ndị Igbo eso na-ege eluigwe ndị ọcha bịa onye Igbo eke ekike Ebubedike ezi Owere osoro tọrọ ọka n'aba n'eluigwe ndị Igbo esoro mgbe ka ya na wee sị na mkpụrụ obi ya ga-ezu ike o eche m na na-agazi ike asọsọ onye isi anyị na-ebe a James Okoro SAN eche na agba egwu wee were maịkro apịtọgbo ibute na aka mana ebe ọ gbagoro osi anyị dị etu a ana m asị ka mkpụrụ obi ọfụsọ gịnị ga-eme ka mkpụrụ obi azụ ike na nchekwa na dị anyị Government, so far Abia, Owerri Bili, Olu local government of Imo State, Abia Kele. Oh, Chief, Godi. Yeah, potassium, can I look at all over? Please, put a girl on you. Thank you. Thank you.